ezi omume ezi omume jiri ezi omume dịka uwe ezi omume ezi omume ezi omume jiri ezi omume dịka uwe gị ezu n'ori ezu na ori gị agba na mụgha gị hụ nwanne gị n'anya nke kachasị ibe ya jiri ezi omume dịka uwe. Ha nwanne ike ike na-enge onye ukwu onye ọ ga-adịrị mma ha enyi ọha dachi ndị ndozi ọdịnala Igbo ha amaghị ka anyị si kwadobe ma ọrụ ha amaghị ka anyị si kwadobe ha amaghị na anyị bụ ndị ndozi ọdịnala ha ọma ihe ọdịnala ọrụ nke bụ ndozi mba nụnụnụ onye akọrọ wee mara onye akọrọ wee mara ịma na anyị gara na ụlọ akwụkwọ ndị bekee anyị amara ihe ndị bekee na-akọrọ ụlọ akwụkwọ ha n'Omongo Park na Florence Nightingale Edward Jenner Ajay Crowther ọ ihe a ka anyị na-akọ ha amaghị ihe a na-akpọ njọkụ ha amaghị osu ha amaghị eze ha amaghị nze ha amaghị nke bụ ọzọ ha chere nze bụ ọzọ bụ ije na nke ndị ọrụ anụ hazie chie m echichi chie m ọnwa na-etiri ọra ọnwa na-etiri ọra ha ọnwa taa nwanne ọ bụrụ ihe anyị na-akọ about the master of the earth artwork. Anyị na-ekwu maka artwork, the art of life, master the art of life. Ọ ihe anyị na-ekwu maka ya ọ bụrụ ọnwa na-etiri ọra ọpụta obie sie ike ya fụdike bie aja n'ike udu ego nwanne ọ bụrụ ya anyị na-akọ. Onye na-amara ebe ọ na-eje amaghị ebe ọ na-eru, onye na-amaghị ebe o si bido amaghị ebe ọ ga-esi eru. This is evidence is there. Kedu how could you be afraid of your own shadow or your own tradition? You are comfortable in Western tradition, you are afraid. That the issue here one is scary. The issue is scary. It's not about loving nwa bekee or hating. No, it's about you being scared of your own shadow, your own tradition and culture. Hey, azụgbakwa arụ n'anya. Kwewa azụ gbakwa arụ n'anya. Azụ gbakwa arụ n'anya. Life ndụ ifuru a na-ebi ebi. Ndị Igbo si ga na-ebi ndụ ebi. A na-eme slice ibishia ibi ugwu shape onye nye shape asụsụ ibi ugwu a na-ebi ndụ ebi. Mba ndị be anyị amaghị ọmụọ nwa gaba akwụkwọ sukulu a ga-eje sukulu ụtụtụ a na-agba sukulu. Kedu ihe dị na sukulu ahụ ị na-eje? Gịnị dị ebe? What is that? Na sukulu aha, do you know what is school to school? Kedu ihe dị na sukulu ahụ ị na-eje? You don't know. Sunday church nwoke m ijekwara ụka nwa m ijekwara ụka eje ozi onwe gị. Kedu ihe dị n'ụlọ ụka ahụ ị na-eje? Iji aka gị wee nie onwe gị. Ndị Igbo si onye nie onwe ya aka ya atọ n'elu. Ị makwa na ihe ụlọ na-akpọ art of life. Na-ege ntị listen very carefully. The problem ndị be anyị bụ ha amaghị ege ha amakwu ha anụ jekwe ntị ọfụma gụchaa ntị gị. Life you see is under imagination. Life you see, life itself is under imagination. Eji wee sị gị na imagination is a creation. Na-ege ntị, this is simple explanation. After that, some people will say you will say different thing, too many things. You gotta may explain, but understanding is your problem, not me. My own is to say, if you have any difficulties, ask question. We explain to you more and more until you understand. But ejughị ajụjụ enwere ihe ikwuru. Onye ekwughị okwu kwere ekwe. mana ịgazie na azụ kọba nọnsensị bụrụ onye asịrị.
So number one, life you see came out of darkness. Out of darkness, which is out of imagination. Out of imagination ka o si pụta. Anwụ wee chasịa n'enu wee daa. Ịghọtago? Wee banye n'ime ala. Chiejie. Now, ndị ma na onwe gị ịwụ mmadụ. And this mmadụ anụ nwee fụrụ nwere mind a na-akpọ uche wee akpọ onye ọbụla nya nke ya. And this uche anụ nwa an authoring mechanism. Ọ na-agbara onwe speed. O wee sị gị weta steering. That is how they created culture, tradition, religion, just to put steering in this ichi ka o nwee direction. Ka ọ ghara ị na-agba ọgbara si ọgbara agwọ. Nye ndị ebe nye ndị ebe anyị, nye ndị ebe nye ndị ebe anyị, nye ndị ebe nye ndị ebe anyị, nye ka ọ ghara ị na-agba ka agwọ nwee asị onye a na-eme ka agwọ. Ka ụzọ gị wee nwee ike ịkwụrụ ọtọ, kwụba aka gị ọtọ, e wee tinye ya steering, tinyere chi gị aha steering ụnụ na-akpọ religion. Tinyere ya steering ka ị nwee ike idecide. Ọwụ ha sị na ọchị ịsa anyị chịrị anyị na-akpa, ka ị nwee ike idecide what to do and how to do it. E wee tinyere gị ihe anụ because it's an object. Ihe ebe isi gbuo onwe gị, ngị ji aka gị gbuo onwe gị. E wee tinyere gị object. This object is out of imagination. We created those artifacts because it's an artwork. Life is art. So to master life, you master life through artwork. Because all as above, so below. We created an image of art of heaven above n'eluigwe. Ihe na-eme n'eluigwe ka eme ya otu aha n'ụwa esi eme n'eluigwe. Let thy will be done on earth. We put them in artwork under imagination. We got to go. We make your object. Now you turn back, look at your shrine. This is shrine ahụ here of object enyere gị nna gị nyere gị. You created a monster. Forget that your mind is unable to withstand fear. You go and create fear as imagination. Life is under imagination. How can you these people, I don't know where you came from. How do you take something that is fearful to place under preconscious mind? How will you do such a mistake? That is why your own people is afraid of their own shadow. That is why you are comfortable in the Nwabeke's church, Nwabeke's school, Nwabeke's everything. Because Nwabeke is not stupid enough to place fear under their imagination. Don't do that. You don't place fear under imagination of preconscious mind. Don't do that. That shrine ahụ ebe ahụ. That shrine ahụ bụ preconscious mind. As your brain is so lower, you were danger tinye na your brain. That is what I showed in my Facebook. Aṅụ B with somebody seeing danger. The same aṅụ. The same aṅụ. Onye nke a na-afụ B mmanụ aṅụ ọ ga-aṅụ honey. Onye nke a fụrụ danger. The same, because ị ga-were fear place here na your own imagination. You took fear to create imagination. Do you know that you are dealing with mind? Do you know that you are dealing with mind? You don't know. Look at the consequence. Look at the consequence. Your people now is more comfortable with the external body they never see before. Call Christ, call Muhammad, call Yeshua, whatever you call it. Yes, because in their mind they feel at home, they feel safe. It's not danger for their mind. The mind is vulnerable. Mind is vulnerable. You don't give mind danger. You don't give mind danger. You don't know what is fear. Fear is real. It's true. Fear is real. Until you understand, you have common sense. Nobody will love your way, not even you. What you don't love, can you give it to people? You cannot go to tell Nwabeke, come and follow your culture, if you yourself you are afraid of doing it. Only Nwabeke that will follow you is Mugu. Only Mugu. Mugu no nde na Brazil. Na-asị ha na-eso ndị ịfa wee je na-abụgha n'ime ọhịa. Ọsọsọ ndị Mugu ahụ ga-eme datịrị because onye bekee ma ihe mana enweghị ezigbo ihe ọgọpụta ya. Onye ma ihe mana because science unu na-afụ everything called science is simple study of this your artifact. Science is simple study of artifact. So how are you going to establish a science if you don't know your artifact?
The study, the knowledge you have from your artifact is science, which is amansi. Amansi is what you know as arunsi. If you know arunsi, it become amansi. You have learned it and understand it. It's knowledge. Not about science is not what you see from heaven. No. If you understand what you do, knowledge is power. Knowledge is the key. So stop creating fear for yourself. Stop creating fear for yourself. See, go to Zimbabwe. They are comfortable eating rubbish, I don't know. Go to Kenya. Go to Guinea, Papua. All every day they want imaginary something to fly on the air. Hey, see African spirituality. That man is flying on air. Or hungry in Igugu. Or hungry in Igugu. So, more than hungry in Igugu. Guinea Messi, you hang on air, and so what? Can that man hang on air, and so what? Okay, can he hang on air to go to Europe without visa? If he can do it, in that Korani, Kaija Africa, Okora, our brothers, have you here now Europe here, which you go everywhere. If you know how to hang on air and come here, now one the bomb na phone, I will like to contact in the village, say I want to spend here the government. All of them come to Spain. I will call them in Ghana. Tell them, see, come, all of you, Europe, piano. Oh, one boy, you man. The guy make people fly from air. Now, one natural make Africa. I need because the ticket is increased since the coronavirus. So, because come, go how to fly here. Then I will not pay for ticket. I will not pay for ticket so that they can make it go ticket. Any the mobile will come to school. So, can make it fly. See, now, I don't have about ticket. Because it is important for me. 1,000 something euro. On Nuguego. I'm can do one. For me on Nuguego. So, our people need to change their way of life. I'm telling you the fact. Let us behave. Let us begin to behave. Nigeria, look at Nigeria. Just the same small thing. Small, simple thing. People are dying, killing each other. Just small thing. You have a coup. What is coup? Coup means something. What Adam did in paradise, anapoku. You got to. So if you understand it, in your mind there is harmony, unity in your mind. When you were born, mbamuru go furu. When no na for mama, enwegi mo nyiro, oruonu ka mama mo murubo sayo, ekugo Adam sayo. Mbamuru, when you were in the mother's womb, there is no enemy. There is no coup d'etat. There is no coup d'etat. But you were born all of a sudden. You were calling mama, mama, mama. All of a sudden you begin to rebel. Mama, shut up. Papa, shut up. I am a man enough to be my own. This is exactly what happens in the mind. This, as above, so below. The same way you rebel your mother, rebel your father physically. The same way your mind rebel the holy order in the mind, the holy order inside you. Then the stupid or the disobedient order rebel the holy order, which is they rebel this holy order. At the end of the day, these same people rebel, go into this church after we have destroyed our own way. Now we become fear. Also, after we burn, we put fire in our house. The fire is burning. We run away and say, fire, fire, fire. We go and create imagination that is contrary to our own existence. All this imagination we created today, they are not friendly to us. They are not friendly to us because you cannot use fear to program a mind. No. Then we run away to church. After we go to church, we turn back. Our problem is our ancestors' way. Our problem is our ancestors' man. The present is the problem, not yesterday. What you are doing is the problem. If you put fire in your house and run to church, you better go to your home and quench the fire. Because you, the world is reincarnation. You run away to church. You are the one who created this nonsense. You are running away from today. Your past life, you created them. After you created them, life will tell you, come. Then life will send you here to come and see it. Hey, come. Now you run away. Hey, hey. And the more, I don't say, hey, don't bring this thing to our family.
if your brother go to ndozi ọdịnala you will start shouting, hey, ndozi ọdịnala, these people ha gwa ndị ọdịnala ndị a na-agwọ ọgwụ, mana you the one who you build that nonsense. All those things is there, those giants ọ na-arụ onwe ya. Shrine cannot do by build itself. Life did not build any shrine here. Life already built a temple. Look at the temple life build. The shrine life build is here. The altar life build is here. The altar, life altar is here. Life shrine is here. Life temple is the body. You are the one who created the imaginary shrine. You are the one who created the imaginary temple. You are the one who created the imaginary altar. You turn back and go to church and begin to shout, hey, this thing, our village people, they are the one doing us. Nobody is doing well. Everybody here, everything, people are dying, untimely death. Go and clean that mess. When you go to hospital, and this thing I'm telling you, not Obu Yoruba, Obu Awusa, Obu ndị Awusa ga-aga buru ndị na-eti isi ala n'ogbe. That's Arabia Saudi, ndị Saudi Arabia. They are not fighting. Ha nọ in peace, na-eri ego na-aṅụ ego mmanụ. Agụ anaghị agụ ha, each person na-eri $2,000 every month. Ụmụnne anyị ndị ugwu ha na-aṅụ mmanụ, lelebe ha. Ọkwa ha na-eti isi ala, lelebe ha na ha gwekọ ndị ha buru, ndị ha na-ekpere, ndị ha na-ekpere ofuchi. Ụmụnne anyị ndị nọ na East, ndị na-asa na-eme Christianity, ndị na-eme Christian. Go to Europe and see the same thing you worship, they worship. Go and see them. Nko dị na mba na-egere mba ndị ọha na-eti isi ala, they have their own way of life because it resonates to their own existence. These things are science. Once you master knowledge, then you apply the knowledge you master. These people in the North, East, Asia, these Arab, Saudi Arabia, they have mastered the gene, the genetic mitochondria DNA in their system. Then they create an imagination to develop these neurons in their own system to resonate in their own existence. So their religion is a character control. Their culture is a behavior control. These people, they have their own degree in their own gene. Europeans, the same thing. Nkụ dị na mba because nkụ bụ ihe eji esi nri. Ihe eji esi nri bụ ihe eji amụnye ọkụ nke ime mmụọ. Ịmụnye ọkụ nke ime mmụọ gị. So if you go and take this to mụnye ọkụ, nwanne i were petrolu, i were moto na-agba agba, ile anya ndị Arab na-acha ọcha, ile anya ndị Europe na-acha ọcha. So these people ndị a na-use diesel. Religion ndị Islam bụ diesel. Religion ndị Europe bụ fuel, petrol. Then religion ndị Africa kwesịrị ịbụ ihe eji refine crude. What you use to refine crude oil bụ ezi omume, ezi n'ori agba na ama ịfụnanya. Then crude will come. You will refine the crude. So your own kwesịrị, that is anaghị agba mmiri n'okwute. If you like, take this thing forever and ever. I am telling you, because I say what I do, I don't know say what I don't know. If you like, use these things you are using for 100 million years. The only thing you are just afraid of is happy. I understand you. That is zero. Of course, yes. There is zero. I can guarantee you there is zero, yes. But the solution to your problem is not running to the other side. Onye unu ya na-agba ọkụ anaghị achụ oke. Ụlọ gị na-agba ọkụ ị na-achụ oke. So now, anyị esigo n'enye igwe buru ama nke si n'igwe wee bịa. Ihe ndị ojii nidiri iji refine ya dia crude bụ ama igwe. Igwe bụ crude. So iron, igwe bụ iron, o siri ike. Igwe bụ iron, o siri ike. So ihe nidiri ihe eji refine iron. You don't need what you need to refine plastic. One is plastic. You got to go. So you don't use the same thing you use to refine plastic to refine iron. It's impossible. That is why anywhere you go in the world, ndị ojii is suffering because ha riri amụ ebi. Ndị Igbo sị gị onye ọbụla rie amụ ebini ga-eji ibi ụgwọ. This is not about ihe a na-eme ọ dị mma ma ọ dịghị mma. I love them so much because here we say
no tribalism, no racism, no injustice, no prejudice. ịghọtago. But nkụ dị na mba na-eghere mba nri, we need something of our own character and behavior. We have our own characters. Ndị Igbo nwere their own character and behavior. Our own value system, we have them. We had them, and we have them, and we still will have them till forever and ever. Even though you don't understand it, very sorry indeed. Yes, sometimes things lost. O nwere ike mmanụ dị gị je gote ihe, you might lost the money on the road. Ọ na-eme eme. So ọ bụrụ na mmehie adịghị, mgbaghara agaghị adị. We have fucked up nwanne. Anyị afọ go up one day na nna anyị na one nine. Ọ bụrụ about competition, it's about you doing the right thing. It's not about competition, it's about you doing the right thing. How are you going to tell your children if you are married or not, or you will born children? Kedu ihe ị ga-agwa ha na your way? Listen very carefully. It's about identity, character and behavior, not about religion or culture. All those things you baptizing them. It's a baptized name. The reality here is identity. Tell me your friend, I will tell you who you are. Once you say your religion, they will tell you your character. That's all. Once you say your tradition, they will tell you your identity, who you are. So ndị be anyị should wake up from this their slumber of religion is something some say is evil, some say is a way of life, some say this. The case this thing ihe a na-ekwu bụ religion has to do with the mind. If you use what you don't know to program your mind, you will become useless. You will become who you don't know, because you don't know it. Don't start with. To start with, ndị isi ojii nwere light brain, nwee strong skin. Nwa bekee nwere light skin, nwee strong brain. So nwa bekee can use fantasy to program their child. Yes, because we are talking about ability to develop ability to reason. You understand? So ndị ojii should take different thing for ability development. Ị gaghị ọwụwụ the same thing nwa bekee ji wee mee ability. That's why ịbịa n'Islam enwere ihe kwuru ebe ahụ. Ọkwa ndị Saudi Arabia si unu gbuo why na ha anaghị egbu the side? Ndị Afrịka na-egbusi onwe ha n'ọnụ Islam. Why na ndị Saudi Arabia anaghị egbu? Because he's in the mind. He's the mind. He understand what he is saying. Ma ndị Afrịka aghọta ihe ha na-akọ. Ndị Afrịka aghọta ihe ha na-akọ. Ọ ga the whole village ogbu everybody. Gịnị na-atụrụ ọjọọ sị na alasị ya gbusie ndị na ndị ahụ infidel. Ndị Saudi Arabia na ha enweghị infidel ebe ahụ biko. Ọ bụ ndị Saudi Arabia enweghị infidel je. Mmadụ ole ka ha gbugoro? Ịghọtago? N'aba anyị today you see in Europe, Spanish Europeans niile nwere only two church. One is Orthodox, one is Christendom. Europe niile sọsọ na ana Igbo, only Igbo land nwere 1 million church. Because agọta ya na-akọ Europe niile nwere two churches, only two. One is Orthodox and one is Christendom. The whole Europe niile, the whole Europe sọsọ ana Igbo nkịtị, only Igbo land nwere 1 million church. Assemblies of God, Grace of God, Cherubim and Seraphim, this Redeem, ECCC, RRR, BBB, CMNC, Catholic, blah blah blah. Only Igbo land. Even Asaba, only Asaba self, only Asaba have 1 million churches. You see, each and all they think it's money making machine. They don't even understand what is religion. They think religion is for money making machine. So how did they reason? And at the end of the day, they will blame their children. They will blame government for not building school and job for them. That's why their children is not good. Our children is like this because the government don't give the job. Well, government don't do anything here. Igbo ọmụanyị na fonu kịta ọra nke ya gwara ha ọdọntọ iru aka ntị abụọ ya ole ọkwa agụ Buhari were agụ ugbu anyị ihe aka ị ga Buhari dọsa ya Buhari were agụ ugbu anyị onwekwe onye a na-agwa gị ụlọ dị tenant dị ala dị kwado m ihe Buhari ji agụ egbu ya. That is the mindset ahụ gịnị dependency. Ịma na under
that Christendom messianic, a na-akpọ ya messianic movement, but ha aghọtaghị the reason why eji wekpọ ya messianic movement. Messianic movement mean dependency. Onye depend na external influence or external savior. Igbo never depend in external savior. Igbo si na mmadụ bụ chi ibe ya, na mmadụ bụ chi ibe ya. Ọ bụghị na gị nwa na onwe gị enweghị ga-emere onwe gị. Mba, otu a nọ na anyị nọ ebe a na nna ezighị ozi ọma na ana m echi gị, ana m ekilin gị ekilin, adaghị m abịa ka ị bịa soro m. I'm cleaning you. Ana m asụ gị asụ ka ị dị ọcha. So ọ bụghị ngwa ya abịa kpọrọ m n'anya n'igwe, ya nara onwe ya n'igwe. You have to go to heaven by yourself. I will only tell you, nna esikwe ha obibi eje isu Asaba ka esi eje n'igwe, si ebe ahụ gaba. Ịghọtago? Ama igwe bụ ama nke esi eje n'igwe. Ama nke anyị jibe ama igwe, ama eji eje n'igwe. So nekwa ụzọ esi eje n'igwe, ezi omume, ezi n'ori, agba na ama ọga ịfụnanya. Ọụkwa ha Jizọs, ọụkwa ha Muhammad, ọụkwa ha nọ nsọ, ọụkwa ha njọkụ. Ọkwa ụzọ a ka esi eje n'igwe, nekwe ya ebe ijide ha anya ya. Itinye n'obi gị a, Amadioha ga-esi n'eluigwe gbatuo, biri dada obi bịa biri. Bịa mmụọ nsọ biri n'ime obi m. Bịa onye nkasi obi biri n'ime obi m. Bịa gosi m ụzọ Chukwu mmụọ nsọ. Bịa mmụọ nsọ biri n'ime obi m. So mmụọ nsọ ga-abịa, ọ na-eje ebe dị nsọ. Nwanne onye gba ọtọ ọ na-amụ ya aka n'aba? Mba. Onye yi akwa ọcha anaghị eje n'aba a na-agba bọọlụ. Ọwụ na ị chọrọ iso ndị ndozi ọdịnala ndị si n'igwe wee bịa, ị ga-eyi akwa ọcha. Ị ga-eyi akwa ọcha. Iyiri akwa ọcha bịa, ịbatara ndozi ọdịnala, mmụọ nsọ awụọ ga-arụ. Mmụọ nsọ sara anyị ahụ, we are protected. Ịghọta, ga sara anyị ahụ, ekpuchiri anyị ka ọkụkọ na-ekpuchi ụmụ ya n'akwa. Anyị nwee kpuchiri anyị ka ọkụkọ na-ekpuchi ụmụ ya n'akwa. Enweghị ihe kọrọ anyị. Enweghị ihe kọrọ anyị. Ala nke nna m, obodo chi gọziri, obodo mmiri ara ehu ị na-ehusi isi ya na mmanụ aṅụ. Ala nke nna m, obodo chi gọziri, obodo mmiri ara ehu ị na-ehusi isi ya na mmanụ aṅụ. Nwanne ala nke nna m, nke nna m, nke chi gọziri, mmiri na ara ehi na-ehusi. Ebe ahụ na-agbara ọsọ bụ ala Igbo, for ọsọ ala nsọ. Ihe eji agba ọsọ na ya bụ because ịdịrọ mma. Ihe eji agba ọsọ bụ because ịdịrọ mma. Ndị unu fụrụ na-egbu taa na-egbu taa, ọkwa na ihe mmadụ na-eme ka eji egbu ya. Ọ ihe oke na-achọ ka eji ekwere ya ọnya. Ndị ahụ bụ ndị ekwere ọnya, ha bịara ịta azụ. Ndị ahụ ịfụrụ na-ebugharị egbe na mma bụ ndị jere ịta azụ. Ka ihe na-eme oke, ụnụ ama ha na ọnya na-ama oke, nsogbu adịghị. Ọnya ihe na-eme oke ga-eme ha gba nkịtị. Mbọsị nta ha achụọ na owere nchi. Ọ bụghị anyị ma ha ga-achụ na owere nchi, bikos ohe chọrọ ka ọ ga-afụ. Ogbu mma na na mma, ọgbọ egbe na egbe. Ịghọtago? Onye ihe ọma, ome mma na mma ya, ome njọ na njọ ya na mmiri mara ugo asaga oge arụ. Anyị ewu ndị Igbo, anyị si n'eluigwe gbadata, mmiri mara ugo asaga anyị arụ. Ikwusi okwu ijezuo ike, ihe ọma na ihe ọjọọ nwere ọkụ nkewa. Ọkwa unu si na ọ bụ na ka ihe unu na-akpọ ya na River Benue ka River Niger divided. Yes. Aga m agwa unu na everything happens in spirit, not really. Kedu ihe River Niger, River Benue? What is River Niger and River Benue? Go, if you get the history fact, come and meet me. Go and investigate. Don't go to Google. Go and investigate what is River Niger and River Benue. Then I'll come again. Anyị si n'eluigwe bịa. We came from heaven here above. Before us, onwebeghị onye bịara kwuo about ama igwe, ezi omume, ezi n'ori, agba na ama ịfụnanya. Enwebeghị ndị kwuru maka ndozi ọdịnala before us. Nwebụrụ ndị kwuru about divine will of Igbo being a divine principle. Nwebụrụ ndị kwuru about Igbo as a sacred order. Nwanne, you are waiting for Jesus in the West. Jesus ụmụ otu ka anyị na-ekwu maka ya. Anyị na-ekwu maka Jesus nke ụmụ otu, ọ bụrụ Jesus ndị ọcha. Anyị na-ekwu onye nzọpụta nke ụmụ Igbo. Anyị anaghị ekwu nke ndị ọcha. Onye nzọpụta agaghị akwa kpọrọ gị n'anya n'igwe. No, ọ ga-enye gị ama nke si n'igwe wee bịa. Iji aka kpọrọ gị mbọ. Ị ga-eji aka gị rịa the step. Agaghị akwa ma ekwe gị buru gị ya ugwu taa maka ọ na-anya arụ. Nwanne, ị na-anya aja arụ, ị ga-eji ụkwụ gị rịa dị ugwu. Climb the step yourself. If Nigeria want to be better today, only one thing. Ha sị gị ka esi dị agụta ihe agụ. One nation bound in freedom,
peace and unity. One nation. Amaokwe. Ntakara bụ amaokwe. Okwukwe. One nation bụ okwukwe is harmony. Without harmony, you are going nowhere. Because if you rebel, means coup d'etat. Kebe the war of Nigeria started from coup. Ntakara bụ na kwefere akara ịtara akara ma ị ṅụrụ aka ma ị ga-akwụ ụgwọ ya. Oya bụ amaotu a na-akpọ harmony. That is what bounded Nigeria for the first time. One nation bound in freedom, which is ntọala. Freedom. Ntọala or freedom. Your freedom is life on that place. Gịnị bụ ọdịnala Igbo? Peace. The phenomenon is unity. Only thing that can save onye isi ojii ọbụla nọ n'ụwa, because we are the father of you. We gave birth to you. Anyị agaghị ahapụ ụmụ anyị ka ọ na n'iyi. We cannot let our children go astray. But if you rebel against the Holy of Holies, then you go and face the devil of devils. You are the morning angel. You are the morning angel. You gave birth. You go, I am the morning angel. I am the morning angel. Land of the rising sun. We love and you said it. You are the morning angel. You gave birth to the universe. But you rebel. You rebel against the Holy of Holies. It's already light. You created light and you see light. Hey, you created the light and you love the light you created. You have Muslim. You leave me alone. But you kiss me and say goodbye now. You don't want to kiss me and say goodbye. After you say Jesus Christ, do that Iscariot, so Jesus away. And you kiss Jesus and say goodbye. You kiss Jesus and say goodbye. Jesus Iscariot. Who saw the Jesus? Who saw the who saw Christ? Do that Iscariot, right? Yes, na. Ụmụ ibe. Ọba hụrụ ịtụrụ n'ilu because ụnụ agaghị aghọta ilu. Agụwarụ na akụkọ. Nwere ike ntụrụ ụlọ ilu ụnụ agaghị aghọta. Maka na ụnụ tụrụ n'ụlọ ụka ndị bekee. Lee anya na ụnụ nwa bụ ndị ojii. Ndị ojii gekwa ntị ọfụma. Gee ntị because iche na ị hụrụ onye chinko, ị hụrụ onye Arab, ị hụrụ onye bekee. You call them the same thing. But ị weta mango, isi ọwụghị oroma. Ịkọkwa mango, onye gị mango. Ịkọ oroma, onye gị oroma. Even though na all of them will grow in the soil, the same soil they will grow. They will grow in the same soil. But mkpụrụ oroma abụghị mkpụrụ mango. Ị chọrọ ime mkpụrụ, onye ojii chọrọ ime mkpụrụ, if you want to bear a seed, you must plant the same thing. For you to ka ihu na oyibo a na-agba mmadụ agba na ntị. Ndị be anya na anụ Igbo, mmadụ chaka asụ Igbo. Ka ị hụrụ mkpụrụ, ịkụọ mkpụrụ osisi ọ bụla, ịkụọ mkpụrụ oroma onye gị mkpụrụ oroma. Ịkụọ mkpụrụ ose onye gị mkpụrụ ose. Ọ bụrụ na ị chọrọ ka onye isi ojii mịa mkpụrụ gbasara nna nna ya mgbe gboo gara aga. Ndị mbụ iche ka ịmịa mkpụrụ ndị mbụ. Ọ bụrụkwa corruption, because corruption came along the line. Ndị mere coup, they did coup. They did coup in the paradise. Okonkwo kili Ikemefuna. Ikemefuna mo. Ikemefunari mo. Ariri egwugwo mo. Akwa nnebere gị bụ ka o siri dị mo. This is what Ikemefuna suffered in the hand of Okonkwo of Umuofia. Umuofia, the children of the Ohia, Umuofia. Ikemefuna bụ ike gị amụ igwe. Amụ igwe, igwe bụ ike. Okonkwo rebel against Ikemefuna and killed Ikemefuna. What happened to Okonkwo of Umuofia? Ka ihe mere Okonkwo of Umuofia ka o gburu Ikemefuna? Before Okonkwo abata from exile, missionaries abịago were everywhere. Before Okonkwo bata from Umuofia exile ka o gburu Ikemefuna. Before you know what happened to Ama Igwe, you rebel against and destroyed. Missionaries was already, and it's too late. It's too late.
It's too late to turn back now. Ụmụ ibe, sọsọ ndozi ọdịnala Igbo ga-eme gị ikwe oyoyo nwee isi oyi. Ị mara ihe bụ ịnapụta brain mmadụ. You don't know what is brain conquering. Your brain have been tied. Were ka ịmanya n'ime mmiri. Ekego gị isi ekere gị isi. Nwa ndị Igbo na-eke isi owu. Owu dịkwa tiny o. Owu dị tiny. Enwere ihe anyị na-emebu mgbe anyị na-eme magic. A na-akpọ ya ịtọ ebili. Ịtọ ebini. I were uwe isi kee ebini. Onye tọnwụ dị ebini. Ọya bụ dike. Bụrụ dị ebini na. So owu ka eji eke isi. Eke gị isi nwanne. Ekego gị isi. And ekesia gị isi nwanne. Ikorogo. Oke ma ihe a na-ekwu na ngwasikwa gị dịtịrị ga-asịkwa yes ihe onye a na-ekwu bụ eziokwu. Go home and think about it. Udo ụjọ ị ga-enweta. Udo ga anya na mgbe ahụ were imagination na-etinye n'isi unu. Ị mara ihe ị na-eme onwe gị. Computer use one program to work. Computer use one program. Phone use one program. Everything use one program. TV use one remote. You wetara another remote. Olesi ma ashawo remote. Ashawo nwere remote a na-akpa ashawo. Ọja na-agba ya ọzọ TV. Ọ bụ na ọ bụghị ya, TV nwere remote ya. Fridge nwere remote ya. Car nwere key na-agbape ya. Every padlock nwere key ya. So how do you think that otu ị na-eji ka nsị ị ga-aga bute that Bible na Quran na ihe atọra? Ndị Igbo ọzọ bụrụ zeburu. Ọzọ bụrụ zeburu. So ndị Igbo amasị asụ oyibo. Anyị amasị asụ Igbo. Anyị amasị asụ ịba uru na. Anyị na-asụ ịba uru. Anyị amasị asụ ịba uru. No zeburu. Ọsị obu gadị. So nna ya amasị akpọ ụga. Ụga bụzi gadị. Obu gadị bụzi ọbụzi ụga. N'ọgwụ obu gadị. Ọbụzi eri no eri nke nwa. So anyị amaghị asụ Igbo. Ha nwa na-akụziziri anyị ka esi asụ ịba uru. Nsogbu adịghị. Agwara m ga-agba na iri ene nsị. Onye rie ama ebini o jide ebi ụgwọ. Iri ene nsị. Ọwụ nsị iri na asaghị afọ. Onye rie ha ọsa ya ha. Ọwụ na ọ bụghị ya. Gwanụ m ihe iji wee nesie anya your own language nna gị nyiri ji rie ede wee nye gị. Isi ọ bụzighị ya n'ọnwụ nke ewetara Middle East. Na nke anyị adịghị mma nke ha. Nọọ nke ewetara na Rome dị mma na nke anyị adịghị mma. Nwanne iriri nsị. Mana onye rie ama ebini o jide ebi ụgwọ. Ịta akara ṅụọ akamụ. Maria na-ekuru anyị anwụrụ mbọsọ ga-abịara gị ụgwọ. Ọwụsa anwụrụ ka ọ ga-eji abịa. Ọ ga-eji kwụsịga. Mbọsị Maria ga-abịara gị ụgwọ. Ọ gbasụwara m ya o. So mama sụbara m ya. Ọ ihe ga na-anụ. Because nwanne ije kpaa onye nọ na flawa aka na-ere nte ọ tụrụ ime. Mind gị nọ na flawa. Ịkpa ya aka na-ere nte ọ tụrụ ime. Onye akpana m aka na-ere nte ma ọ bụ ndị ime onye akpana m aka na-ere nte. Ịhapụ Jizọs ụmụ otu soro Jizọs ndị ọcha. Ịhapụ Jizọs ụmụ otu soro Jizọs ndị ọcha. Nwanne ga-esoro Jizọs ụmụ otu nwanne. Njọkụ bụ Jizọs ụmụ otu. Moto njọkụ abịago, ụgbọ njọkụ abịago, duru anyị na-aga, njọkụ duru anyị na-aga. Anyị bụ osisi na-amị mkpụrụ ọma, duru anyị na-aga. Anyị bụ osisi na-amị mkpụrụ ọma, duru anyị na-aga. Chere mma n'iru ome mma, chere mma n'iru na bus stop. Ntọala na-eche gị. Iruo na bus stop ntọala wụọ gị na slave ịba slave ozugbo. Ntọala na-eche gị. Iru ha na die ọkụchie ekweki ka ịgbape. Ekweki nna ki ya aba ha. Isi ozugbo ebe a ka ntị pụta bifo. Ekweki ki ga-agaghị abazi. Nwanne ịta ụgwọ n'iro. Ekweki ọ gaghị aba. Ọkwa na ntọala ekwunye ki. Isi nna atọgo m. Ndị Igbo asịzie gị nna nwanne. Nke ịtọ atọ ọgọ ọkpụkpụ anya baa na n'oru. Nwanne ya ba. Ifeanyị nna agba ha ekwu nwe ụzọ ahụ. Ọ dị ka ya abara n'oru. Nna mmadụ abara na ahụ. Nke ịta atọ ọgọ ọkpụkpụ anya baa na n'oru. Nwanne ịbara n'oru. Akpọchie ne geeti. Ntọala akpọchie ne geeti. Ọ kara gị mma. Gaa kwụnye na laịnị. Ndozi ọdịnala n'izi hie. Sọsọ anyị bụ grupu anaghị ana mmadụ ego. Anyị anaghị ana ego. Anyị ji aka ọrụ wee bịa. Professional Igbo ndị professional the divine way. Mgbe anyị ga-ejebe n'igwe ekwentị nọchara igwe were mbụrụ pịachadie ya enu. Ekwentị nwanne
ekwensu nochiela anyị ụzọ, anyị ewere mbụrụ pịachanye ya enu, ọ daa ya ejebe eluigwe na ọ daa ya ejebe eluigwe. Ịmalụgwe na-eme. Tata bụ mbọchị aṅụrị, mbọchị ndị na-abụrụ ịkwa mkpe. Tata bụ mbọchị aṅụrị, mbọchị ndị na-abụrụ ibe akwa. Tata bụ mbọchị aṅụrị. Enwere ndị be anyị ga-asị ekwensu uwe ezigbo mmadụ. Ajụọ m ya sị ya, so ị na-akụwara m na ihe ndị dị n'ala Igbo bụ ezigbo ya? Ọhụrụ ihe ahụ unu kpọrọ gods law, ọ law ka ọ bụ law ka ihe niile ị kpọrọ gods law. So o nweghị mgbe ị ga-asị na ihe niile Chukwu, Chineke, ala, agwụ, ka ihe eji wee sị na agwụ na-akpọ ọnya, ka ihe eji wee sịkwa na agwụ na-akpọ ọnya. So ha niile abụrụ ihe eji wee kpọọ ya ekwensu bụ na ọwụ na if you rebel against the law, achụpụ gị. Ịghọtago? If you rebel against the law, achụpụ gị. Kedu ihe mere gị ji rebel against the law? Ọnwụnwa. That is why they associate ekwensu with ọnwụnwa. Ịghọtago? Achụpụ gị. That's why you ever God of war, because war will rebellion. War is chaos. So achụpụ gị ịba chaos, iwuruzie a wonder, ị na-awụgharị. So ọ bụghị pụta asị mmadụ si ya bụ nwa ekwensu. Nwanne, ejighị ya na-agba na ntị agba n'anya. Ejighị ha na-agba na ntị agba n'anya. Life nwere ihe eji wee kpọọ ya mortal. Ihe eji wee kpọọ life mortal bụ n'ebe a ka enwere ndị biribi. So ị na-efi ihe anaghị anyị na-ere egbusisi ndị mmadụ, ọkwa ezigbo ihe, ha wee ezigbo ihe. So how do you tell life nwere this evil? Isi na nwanne, this is nature. You got to go, it's nature. Enwere power of the mind, nwee nature of the mind, nwee state of the mind, nwee rest of the mind. So what is chaos then? So ndị mmadụ, if don't do what you don't know, oh, because then say. If somebody don't know anything, don't do that. Mmadụ anaghị eme ihe ọ na-ama. Mmadụ anaghị eme ihe ọ na-amaghị. A ga-asị, ekwensu is our God. Nsogbu adịghị. Ekwensu God. Which kind God? Ịma na-enwe onye na-egbu mmadụ ugwu God, onye na-azọ mmadụ ugwu God, onye ọbụla. Iji nwere ndị na-ere akpati ozu. Iru ebe ahụ ọ sịghị na nwanna ya erebeghị ahịa, tara njọ ahịa ji anyị. Ị ga-asị ya nwụọ na aka etinye na akpati ozu ahụ na ọtọ ọma ha anwụ anwụ. Mmadụ na-ere akpati ozu, iru ebe ahụ ere akpati ozu ọsị na njọ ahịa na-ajọ ha. So that is it. Onye ọbụla nwere right. Ndị polisi nofuru n'ụzọ ka ihe a na-arụ, ọkwa ha ji egbe n'aka. Ịma ha na-aji egbe, ịma ha na-ekwentị bụ datin. Ha ji egbe na ọnwa nwa ya ogbuo mmadụ. Onye agha bụ eke ji egbe n'aka. O nwere ka o si ra mkpụrụ mmiri ebe ahụ, ọgba mmadụ egbe. Ọsị accidental discharge. Ịghọta? So ị gaghị anọkọta na ọnwụ na ịghọta ha ndụ nwee isi oyi. Ọ ya ka anyị nọ ebe a, ndozi ọdịnala Igbo, the art of life. Ịghọtago? Ekwensu baa uru, ọ bụrụ onye nche. Ekwensu nwe ahịa, ọ bụrụ ebọdara. That is what life is all about. Ịghọtago? Life means ịba uru, ịbụrụ ezigbo ya. Ịghọ ahịa, ibu ekwe and nsu. Ịba uru, ịba na uru, ịba uru. Ekwe, ịba uru, ekwe. A sị na ekwekọ ama agba. Ekwekọ ama agba. Ikwere ịba uru, ịjụ ịghọ ahịa. Ikwere ịba uru, ịjụ ịghọ ahịa, period. Azụọ ga-azụọ. Nwanne, ịghọ ahịa azụọ ga-azụọ. Ịghọrọ ahịa, they will use you for trade. Egoro gị, were gị, egoro gị ere gị. Ịghọtara? So the best thing for ndị be anyị bụ ga-abanye na line, soro ndozi ọdịnala Igbo. Ihe anyị bịara bụ academic discipline of the mind. Ị gaghị eche ka anyị gwasịa gị everything ebe a. We are unable to say everything here. The information is too much. We cannot be able to tell you everything. So the best thing is, how do you program your mind? Put this information in your mind. Okpoko si mgbe nne na nna ya nwụrụ, onye n'isi ya. Ihe anyị nwa na-eme bụ inye n'isi anyị, inye information n'isi anyị. There is protocol how to do them. Oya ka ndozi ọdịnala bịara ebe a. Afọ na-abịa ga anyị ga-ebido our school. How to program your information in the mind. Here, iburu ya n'isi. Ịghọtago? Maka ihe ndị nna nna anyị ha na-eme n'isi ka anyị na-ebu ya, na-akpọ ya oral traditional, ebu ya n'isi practical. Anyị na-eme ya practical, inye ya ebe a. Ịghọtara? So ụmụ ibe, anyị gwago ndị ndozi ọdịnala Igbo. Onye ekweghị ekwechitere ya. Anyị wụ the divine will, ndị dị asọ si n'eluigwe gbadata. Gwa ha na anyị si n'eluigwe bịa. O besie akwa ozuo ike, o wesie iwe ozuo ike. Si ya na anyị masị n'eluigwe bịa. Highest o mee jealous for 1 week nke ha aga. Ọ bịakwaghị ya echi, ọ gaa anyị ntị, we say the same thing. Nwanne Chikwe, sọsọ anyị nwa na-ekwu maka nta akara. So anyị ma ihe dị nta akara n'ime.
so anyị nwa na-ekwu maka ntọala, so anyị nwa ma ihe dị ya n'ime. Ikwuo maka ntọala, ikwuo ihe dị ya n'ime na ije kwuo si ka anyị kwuo, ikwuo ka anyị kwuru, ikwuo ikwu ihe nwanne isi na ihe na-atọ ụtọ, ikwuo ihe ọ na-atọ ka ya. Isi na ihe na-atọ ụtọ, ikwuo ihe ọ na-atọ ka ya. Anyị nwa na-ekwu maka ndozi ọdịnala Igbo, maka na ị mara ebe e niri ozu, iwe mara ebe ga-esi abụ ọnya. Ịghọtago? So nwanne adịghị na jealous. If you cannot beat them, you join them. Gaa banye moto njọkụ ka o buru gị na-aga. A sị na ihe nkịta ga-esonye afọ ukwu bụ ọnyụghị anyụ ọgbụọ agbụọ. Ije were imaginary concept tinye n'isi gị nwanne okopụ gị, o create gị fear, or subconscious mind, preconscious mind. I were etinye n'isi gị nwanne, iburu onye nkụ, ị na-akụja akụja, ịlahụ ụra, isiri unu enu dapụ na-ada naghị eru ị na-arọsọ nrọ everyday. Iri eji na nrọta o zuru gị, echi rie ede, nwanne echi rie ụta, nwanne echi rie ofe, nwanne ọbụla ka a na-ekwu. Ịbịa akwanye gị njin n'ime mmụọ gị, ọ na-enwu ọkụ waa. Ihe ọjọọ na-agbara ọkụ ọsọ, ihe ọjọọ na-agbara, etinye gị njin n'ime mmụọ, ndị mmụọ tinye isi ebe ahụ, ọkwacha ha n'anya otie. Ịma otu anyị si eme horror film, otie ọkụ na-achakpọ ndị mmụọ anya. Ndị mmụọ anakwa ala ike ọkụ. Ịma ha na ọkụ sịrị na mbụ ọ kwuru itiri ji Amadioha abịa ozugbo gbaa tọnda gbaa Amadioha ma apịa ndị mmụọ niile agbafusie. Onye ka o ji eme mmadụ na-eme ihe ọjọọ n'ala Igbo mgbe ahụ isi ha ya Amadioha ya na ọsọ a na-eme. Ọ mara because darkness and daylight ha na-agba adịghị na mma. So amụnye ọkụ nke ime mmụọ gị, mụnye gị ọkụ n'ime mmụọ, iwuruzie otu n'ime mmụọ. Asị gị nọ n'oriri dị asọ ka n'igwe n'ụwa ji emekọrịta. Chukwu na mmadụ wee bụrụ otu n'ime mmụọ. Ndị nọ n'eluigwe na ndị nọ n'ụwa na-emekọrịta biya ọma, abụrụ otu n'ime mmụọ. O wee sị gị na ọkwa ọrụ ebube, ya bụ ọrụ ịfụnanya, ezi omume, ezi omume, ezi omume. Omume echefuru m echefu, ma iji na-eme yiri ezi omume dịka uwe gị, ezu n'ori, ezu na hori gị, agba na m ụgha gị, hụ nwanne gị n'anya nke kachasị ibe ya, yiri ezi omume dịka uwe. Ha nwanne lele ọ ebe a ka eji eje. Nkụ dị na mba na-eghere mba nri, aka na-eme azụ ọgba mkpụrụkpụ. N'obodo a na-ekowere anyị bụ ndị Igbo, ndị kwere n'ihe otu bụ nekwe otu, nekwe Jizọs ụmụ otu, nekwe Jizọs ụmụ otu nwanne, lee Jizọs ụmụ otu, ihe ahụ Jizọs ụmụ otu. Ịghọtago? Anyị gbawo ndị kwere n'ihe otu kwuru, anyị si n'eluigwe gbadata ka anyị bịa jere Amadioha ozi. Ịghọtago? Kpọkọtara ya ụmụ ya ndị gọrọ ahịa, ndị a nwere amamihe asị na ha nyere ha rie, rụọ ahịa. Nsogbu adịghị, ọ ga-adịcha mma nwa mgbe nta ka ebe m debere dat my pin. Anyị bụ ndị na-eso di nwanụ, anyị bụ ndị na-eso di nwanụ, anyị bụ ndị agha nke Chukwu, anyị ga-edozi ụwa Chukwu na anyị ga-enwe mmeri. Anyị bụ ndị na-eto di nwanụ, anyị bụ ndị na-eto di nwanụ, anyị bụ ndị agha nke Chukwu na anyị ga-edozi ụwa Chukwu na anyị ga-enwe mmeri. Nwa bekee agaghị edozi nwa ụwa because ọ dịghị na his nature. Nwa bekee agaghị edozi nwunye maka na ọ dịghị na his nature. You cannot give what you don't have. Nwa bekee wee ọkụ. Ịghọtago? Ọ gaghị edozi nwunye. Ị ga-ejide ya aka. A na-ejide nwa egbe n'aka, jụọ nwa ya na-erikwe. So ezi omume, ezu n'ori, agba na amụghị ịfụnanya. The hardest thing for nwa bekee bụ that thing. Hardest thing for nwa bekee. Ịma nwa bekee nwere, lee anya ịga na Germany, upon all their everything education. So German, so Dusseldorf nwere more police than Nigeria. Dusseldorf nwere more police than the whole Nigeria. Only Dusseldorf. Nwa bekee agaghị enyenwe ihe ọ na-enweghị. You cannot give what you don't have. N'aka ndị Igbo ka ọ dị idozi ụwa. Idozi ụwa anyị nwarụrụ piramid.
the whole world niile anyị ji eme ọnụ. Yes, anyị adago, anyị dara ada, mmadụ dakwa n'oge ebinye. Nwanne, if you fall you grow, you get up. Onye daa nwanne ya bilie, you got to go. Anyị dara ada, anyị ga-ebiri, nsogbu adịghị. We have fallen, we will fall, we rise again. Dry punch, rise again. Anyị bụ ndị na-etodi nwenụ, anyị bụ ndị na-etodi nwenụ, anyị bụ ndị agha nke Chukwu, na anyị ga-edozi ụwa Chukwu, na anyị ga-enwe mmeri. Plane abụghị morality, because ha sị na plane na corrupt eluigwe, ọ na-eme ka ihe na-akpọ ya climate change. Moto abụghị morality. Luxurious train abụghị morality. You got to go. No matter how you build science, they are different things. Ihe anyị na-ekwu okwu moral instruction. Enwere systematic instruction. Yes, nwa bekee have systematic instruction. Anyị nwa na onwe anyị nwere moral. Aka nri kwụ aka ekpe, aka ekpe akwụ aka nri. If you leave moral and follow systematic instruction, you will die. As onye ojii, you will go extinct because it's not in nature. Ị ga-eweta systematic instruction, yes, but ị ga-eji your own nature is equity. Equity is moral instruction. It's your nature. You must ijide all the whole minerals ndị bekee were n'Africa. Ha ya were kweje ụta yog biko second na anyị na-ekwe were. All the whole ihe ndị nwa bekee were n'Africa, ha ga-ewetakwere gị back ma ọ bụrụ na ị were disi ezi omume ezinụlọ ọgba na ama oge ịfụnanya. That is only equity. That is your savior. That is who you are. Ịpụta na airport a na-achụghị, ịpụta na street ụmụazị fụghị ezo n'okpuru bed, because the history in library of nwa bekee si na ịbụrụ mmadụ. Ha sị na iwe enwe, mana ọ bụrụ na ịwụ mmadụ na library, nwa obere nwa fụghị ka ị na-aga na street, ọ sị papa lekwe onye akpọ gị bịa, ọ sị gị bịa, ịbịa ọ sị ka nwa ya metụ gị aka, biko ka nwa ya metụ gị aka, nwa ya metụ gị aka. Ịghọtago? Because na onye nzọpụta na-agafe. Mango bụ onye nzọpụta, but you sold your birthright away because ị na ihe na-ama n'anya. Eve fụrụ apụrụ ọma ya mma n'anya. Chi gị nọ na paradise na-ebi, ewere azụ kwere oke onye anya o debere oke, anya edebere oke, ije buru taa azụ edebere oke, obodo gị yiri poison tibe. Nsogbu adịghị. Lekwa anya ebe a, ọ bụ nkarị ala anyị bụ ihe, nkarị ala anyị, nkarị anya nna nna anyị nyere anyị n'eluigwe, ke ndị ndozi ọdịnala Igbo, nkarị ala anyị ke ndị Igbo, nkarị ala anyị bụ ihe. Nkarị ala anyị anụnwa bụ gosiri ezi omume anyị, ya wee ezi omume anyị, ọ ihe dị n'ime ya. Asịrị akọruo egeruo, akọruo egeruo. Nkarị ala bụ ezi omume anyị, ezi omume, ezi omume, ezi omume. That is my identity. Chọọ ikwere, ịchọ ịhapụ, gaa gwa ha, go and tell them, mụnwa nọ nso. I don't know about you. Ama maka ndị ndozi ọdịnala Igbo. Ezi omume ka anyị ji aga. Now our strength, our power, our value system bụ ezi omume, equity and justice. Yiri ezi omume dịka uwe, eyirigo m eka uwe, eburuwo m obe m, amalitewo m ikpe ekpere, eburuwo m obe m, obe m bụ obe nje ọkụ. Mgbe ifufe fee, afọ ike ọkụkọ anya, ikuku ga-eburu gị buje gị n'ụlọ ụka ndị bekee na-acha ọtụtụ castle and bind, I bind them, I ka ibi ebe a ewere m azụ aka fekpọ gị anya. Lee ezi omume m, adị m contented with what I have. Ihe m nwere zuoro m, onwe m zuoro m afọ, onwe m ihe m nwere zuoro. Ana m achọ gị n'ụka, ana m apụ ara, ana m akwụ 80 pence, ana m apụ ara. Nwoke, so nke anụnwa n'ebe a bidi a nji n'onu bụ ezi omume m. Nke a nọ ebe a bụ ezu n'ori. Isi m, anyị nwere isi ọma bụ ndị akpọrọ n'oriri. Oriri dị asọ ka n'igwe n'ụwa ji emekọrịta. Ndị nwere isi ọma bụ ndị kpu okpu a. Ndị a bụ ndị nwere isi ọma bụ ndị kpu okpu a, bụ ndị akpọrọ n'oriri. Lekwa ezi omume m. Ị mara na ihe a na-akọ na nwanne. Ndị ndozi ọdịnala ga-ama ihe bụ ihe a. I will tell them what it is. Ị bụrụ onye ndozi ọdịnala, ị gaghị ama ya pụọ n'ụzọ. Nke a bụ okpu mkpu n'isi. Ị na-okpu nke mkpu n'isi, ị ga-afụ ihe edere ya. Nke mbụ abụ ikwu eziokwu, nke abụọ bụ ịdị nwayọ, nke atọ bụ omeghe ịhụnanya dịka nwa nke Chukwu. Abụ m ezi nwa n'ebe a, ụfọdụ nụ mara m,
ine okpu nke mkpu n'isi ịgafe ihe edere ya nke mbụ abụ ikwu eziokwu ka abụọ bụ ịdị nwayọ nke atọ bụ ome ihe ịhụnanya dịka nwa nke Amadioha ya bụ Chukwunna. So dịka m si wee kwu na-ege ntị ọfụma, nke a bụ ezi omume m, nke a bụ na m ezu n'ori, ịghọtago na ọ bụ ndị akpọrọ n'oriri bụ ndị nwere isi ọma. Nke ịfụrụ ebe a Jizọs ụmụ otu, nke a bụ agba na-ama ụgha agba na-ama ụgha ya bụ Harmony Harmony na ọya ga-abụnye ịfụ na Jizọs ụmụ otu ọya abụnye Harmony ụkwụ na-atọ ka o ji wee bụrụ dị ite. Jizọs ụmụ otu bụ dị ite ọ na onye nwanụrụ o ji ije nwa ọgaranya, ịghọtago. Jizọs ụmụ otu na ọdị ya na ite igwe m agba na-ama ụgha gị fụ nwanne gị n'anya nke kachasị ibe ya. Nwanne gị n'anya, nwanne fụ nwanne gị n'anya, nwanne lekwe ya ebe a fụ nwanne gị n'anya. Aha mba ọ ya bụ aha mba, nke a bụ aha mba. Fụ nwanne gị n'anya nke kachasị ibe ya, jiri ezi omume dịka uwe. Nwanne lenienụ, nke a bụ ezi omume m, nke a bụ na ndị nwere isi ọma, ịghọtago. Nke a bụ agba na-ama ụgha Jizọs ụmụ otu ite igwe ọgadagidi inyekere egbede ha ihe eji mara anyị. Lekwe nke a fụ nwanne gị n'anya, nke a fụ nwanne gị n'anya n'obi. A na-ata gị ya n'obi, ihe edebe ya n'obi gị, ịfụnanya. Ihe m bụ n'obi bụ ịfụnanya. I have love at heart. Ihe m bụ n'obi m bụ ịfụnanya. Amara m ihe unu na-akpọ ihe ọjọọ, ikwe ntachikọrọ apụọrọ anyị si ebe a pụọrọ anyị. Ndị na-esi nsị pụọrọ anyị ebe a, ndị bụ nsị n'ike, ndị ji na-eso ha chịkwa ebe a pụọrọ anyị. Anyị ewu ndị ndozi ọdịnala Igbo. Ala Igbo bụ ala nsọ. Nna nna anyị Amadioha egosigo anyị ebe precious gold nọ n'ala Igbo. Ihe ọbụla dị n'ala Igbo ọ gwara anyị true name, si mara ihe afa ha bụ. Ọ gwara anyị na afa niile dị n'ala Igbo nwere ihe ọ bụ. Ha ma mba ala nwere ihe ọ bụ. Enugu, Owele na ihe niile na ebe a ọ gwara anyị ihe ọ bụ. Si anyị na ebe ndebere nke ndebere ihe, na ebe ndebere nke a, na ebe ọkwa ndị a na-eche nji afọ asị na ha bụzi ụmụ uju, na ha bụzi ụmụ Chukwu. Amadioha na-achịghị ọchị. Ọnwa ha na precious gold ka ndebe ha chenji. Let me see how their children will find the precious gold. Ndị ara, let me see how their children will know how I keep those things. Let them change it. Ha change everything. Onye ji aka ya gbuo onwe ya, aka ya atọ n'elu, he will see what he did to himself. Ị na-echenji afa ọ nyụrụ ọnwụ. Anyị nwa Igbo bụ Igbo. Anyị ikwere n'ihe otu kwuru, ikwere n'ihe otu kwuru. Igbo ndị ụka ndị feka Igbo nja ya mma ndị na-akụja ya mma n'ụlọ ụka. Ị ga-ahụ mmadụ agadi nwoke rugoro 60, 70, 50 years ọwasị ọjị n'ala nna ya. Nna anyị bụ Amadioha, ọ chọrọ n'afọ Jizọs. Nna aka ihe na-awara ọjị gaa were achịcha a na-ata n'ụlọ ụka na why not jeta biskit wee waa the biskit. I were ọjị, ịma ihe anyị ji were ọjị wee mee ka ịma ihe anyị ji kpọọ ya ọjị, ihe jikọtara Igbo ọnụ. Ịma ha na ụka divided Igbo, ịmaghị na ụka bekee divided Igbo. Iweta ọjị jikọtara Igbo ọnụ, ihe anyị ji achọ udo. Eke na Orie na Afọ na Nkwọ, ezi omume ezinụlọ agba na-ama ụgha ịfụnanya, anyị ji achọ udo. Iwere ọjị anyị ji achọ udo, iwere egosi ya ọfọ. Isi ọnwụ n'afa nna nna gị butere anyị nsogbu ebe a. Ọnya nwa na bikos ị na-ekwu na afa onye ahụ ị na-akpọ iji agọrọ anyị ọfọ n'ala anyị, ọ dị same afa aha ka unu ji wee rebel against our Amadioha na onwe ya. Rebel against him duto na enwere one picture na-acha ọcha dị na wall na-aka anyị ike. Unu gazie na Hollywood, Amadioha pụtazi na Hollywood, unu Amadioha gba tọnda gbaa, unu pastọ abịa chi ọbụ n'afa Jizọs, n'afa Jizọs. Amadioha eluzu, unu ewin ya. Nwanne ka m jidekwe gị. Aga m apịa gị koboko, aga m apịa gị apịa mgbe ifufe ga-efe osisi kpọrọ nkụ ga-ada. Why is it questionable now? Even you, onye ụka na you are questioning that your destiny. After 50 years, you question kwa. After 50 years, you still questioning. Agwọ na-ekwu okwu, you cannot say. Na agwọ na-ekwu okwu ma na agwọ anaghị ekwu okwu. Ajụọ m ga Adam ọ rahụrụ ụra were mkpịsị ngwe ya kere Eve. Mkpịsị ngwe Adam ọ chọtụrụ ofu, ị maghị. Mana ihe a ka ị na-asị nwa gị, ihe a ka ị na-asị m nso ka m bịa mebe. Nna nna anyị na-enwezi obi aṅụrị na ala ini.
they are happy now. Nna nna anyị they are happy now. That's nna nna anyị ga-abụọ na the whole place is down. Bido n'isi rụgharịa ya wete ndị ọma. Unu ga-agba ọsọ pe hụrụ ndị a na-ebugharị egbe ya na-akpọ ha amoosu. I told you last time na ndị amoosu na-abịa. Go and see them. Ha na-agụ egwu ha asị ha wụ ndị amoosu. Go and see them. Gaa watch ya video ha ihe ha kwuru ebe ahụ. Ha asị ha bụ amoosu. Then said it openly. Ọ bụghị m kwuru ya. Go and check it. Ha gụrụ n'egwu ha. Who no say which people there. Ọkwa ihe ha kwuru. Who knows which people there. Ọkwa ihe ha kwuru, not me. I told you very long ago na ndị amoosu na-abịa. Unu niile na-ebugharị akwụkwọ bred unu pụsị ọwụ ndị ụka. Ndị a ga-achụ unu. Ọka mma na unu ji n'oge. Nwanne jirikwenu n'oge. Jirikwenu n'oge. Ndị a ga-etakwa unu ka ụkwa. Ha bụkwa ndị amoosu. Onye ọbụla rebel against Amadioha, amoosu ga-atakwa ya. Amoosu ọkwa ihe agwọ mụrụ eto ogologo. Amoosu was born out of you. Ọ unu mụrụ ha. Ọkwa unu nwa jeje bute ihe apịrị apị n'efe. Ọ unu mụrụ amoosu. And ọ ga-ata unu. Ọ ga-ata unu. Ọ tasị unu ka ụkwa. Ọ jara unu eze. Nye. Mgbe nna nna anyị ha nọ, o nwere ihe dịka destiny. Unu asị na-achị igbu. If you want to kill a dog, give it bad name. Mgbe a chọrọ igbu Samson, Delilah abịa kpụọ ya isi. Delilah kpụrụ ya isi, kpụsịa ya isi before egbuo ya. Delilah kpụrụ Samson isi before egbuo ya. Before a chụpụ Adam na paradise, ọ tara mkpụrụ isi, ivu nyere ya ka ọ taa. Ọ bụrụ na ijide aka iji, ọkwa ifuru ihe ị na-amụ because number one, unu enweghị morality n'ụka ahụ na-eje. Ụka ụnụ ahụ enweghị ebe etiri ezi omume dị. Ezi omume jiri ezi omume dị ka uwe. Enwere ebe ọ dị n'ụlọ ụka ụnụ? Matthew 5 verse 3. Genesis chapter 1. Kedu ebe ọ dị n'ụlọ ụka ụnụ? Nwatakịrị ụnụ ga-eme o jiri ewe too, ọ gaghị ata amoosu. Kedu ebe ọ dị na nwatakịrị ụnụ ga-ebi ezigbo ndụ wee ṅomie nna ya ṅomie nne ya wee mee ike ala Igbo baa uru? Gwa m. Otogo buru egbe chụgharịba ụnụ. Yes, onye nyuchie nsi ụzọ oji ijiji. Mgbe ụnụ na-achụgharị ego in prosperity in this today, you will see whatever you want this month. Everybody etie mmadụ 1-2 million etie Adam. Ịkpọsa ha ahịa enweghị ị naghị eche eche, ị naghị agba. One useless man somewhere asị ụnụ na ị ga you will receive I don't know what this month, and you say amen. Ịkwara iwe onye ori, you are a criminal. Iwe a criminal. Kedu ebe asị gị na you will receive money, you say yes. Enwere ego idewere. Ihe idobere ego idewere. Kwanne enwere ị naghị azụ ahịa, kpọsa ahịa naghị ere isi ga-ereceive ego. Kwanne you are a criminal biko. This is it. Yahoo came on your shore. Ritual money, ritualist. Even enweghị ego ha ritual. Ndị na-eme ritual onweghị nke nwetara ego. In your own watch. Ụmụ anyị large migration in your own watch. Ana m agwa ndị ụlọ na-eje ụka church people. In your watch ka ụmụ anyị ba yahoo. In your watch ka ụmụ anyị bara mkpụrụ mmiri, drug addict. In your watch. In your watch ka ụmụ anyị gọrọ ahịa, the largest moment of Igbo history unemployment in your watch. This is fact and figures. Go and do your own research. In your watch, generation of the Bible. In your watch, no food. Highest Igbo never beg food before. In your watch, we create lazy youth, criminal youth, money mongers youth. In your watch, and you still claiming, telling your children come out from those ordinary. Come out from those ordinary. That your problem in your house. Do you want to increase your problem? Because na ordinary Igbo bụ ihe ọjọọ. This is what you people said. From your mouth to your children's mouth, I hear. Not because they say. You tell your children not ordinary Igbo bụ ihe ọjọọ, that you don't want to increase your problem. Nduziegi, my question is, how easy ordinary Igbo is your problem while you have been going to church for 500 years? How can something you don't associate with be your problem? You associate with Christian. How can ordinary Igbo be your problem? My question is that. If you are not in ordinary Igbo,
you are not there, you are not doing anything, you are in church very happily, then how you say that you don't want your problem to increase? That means you have a problem. You don't want your problem to increase, that means you have problem. No ka ahụ ị na-eji nwere nsogbu ebe ahụ kwa ihe i kwuru, you say with your own mouth. In your watch I'm counting. Ajụrụ my mother mụrụ m si ya mgbe unu dị na nwata, mgbe anyị nwere more people na Igbo way of life, or because this ritualist came on your show because they want to copy Bible church. All this ritual today on our side, even ordinary Igbo, ndị a na-emegasị ụmụ nonsense ya, they learn it from pastors because they will say pastors came to them and say, do give us ritual so that we can have more customers. You say in your Facebook is there. Now these people come to you to give them ritual. Ọgwụ agwọrọ ha ọgwụ ka nweta customer. You said so. So that means all these things happening in our land today, all there, they came with the prosperity. You want to reap where you did not sow. You want to reap where you did not sow. So you came to destroy, not to build. In your watch, the largest Igbo youth unemployment in your watch, the largest Igbo youth drug abuse, the drug abuse, highest in history. Since I was born, now I am getting old. I have never heard it before. Since I was born, and now I am getting old. I have never heard it before. Brother, have you heard it? No. I have never heard it before. Ndị Igbo was a donkey. N'ala Igbo, under the watch of ndị ụka. Priest, ndị father. You are the spiritual father. Father Nge was spiritual father. My isi waya ọbụwa father. Nwanne nwoke isi waya ọbụwa father. Under your watch the father ọwụ ngịnwa the father nge na confession. Nke bụ onye nwaanyị ga-eme ịrasịa nwunye mmadụ ọbịa n'aka gị mee confession. Ịkpọ di ya wee nye ya ọpịpịa. Inye di nwaanyị kpọsi bucha confession ịkpọ di ya nye di ya ọpịpịa. Maka gịnị? Ka ị wee nwee ike isi aje ị ga-emetara ahụ ka ị nwee ike ị na-etiri ikpe the woman ịghọtago. So nwanne, on your watch, ndị ụka anụnwa butere anyị nonsense ka ala anyị nara n'iyi. So ihere nidiri na-eme gị, you need to hide your face under mgbadakwa ama hụ onye n'ime unu na-epreach anything ngwo gị nso aka ntị. Dirty slap. Anyị enyego gị 500 years. Look at what you turn our land to. You turn back show ndị ọdịnala, ndị ndozi ọdịnala nọ ndị church. Nnukwa gị datin n'ọnụ pim ịkwara mgbogbo gị na na-apụ. Ọ kaara ụnụ mma, you just focus on ihe na-eme, hapụ ụmụ gị aka. Leave, if you are mother, you want to go to church, you go. But leave your children alone. Leave them take the time. Let them do their life. You have destroyed your own life. Leave the children take the bull by the horn. You have brought us in desert and leave us. What are you getting? These children today now, you hear them are working. Where is my bone? Oje n'ọrụ anụ eribe ya, oje n'ụlọ ụka pastọ na-eri jebe adịghị mma na mana adịghị mma. Oje na nke ndị ụka ekpere ọkarịa njọ adụọ ya amụ n'abalị. Oje na nke ndị pastọ adụọ ya amụ. Oje na nke ndị ọrụ anụ adụọ ya amụ. Adụsịa ya amụ asị ya weta ego, ọ gakwuo ekwu eche eye ya egwu ya na ọsọ a na-eme. So ndị agha na igwo onwezi ebe anyị agbụzi anụ na ya bụzi anụ ala. Jebe adịghị mma na mana adịghị mma. Anyị amazi ihe anyị ga-eme eme. Anyị niile ewuzi anyị sọ mmiri ndị Igbo anyị na-ewurasa kedị ka ọ bụ na anyị jere baa na moto ndị ori. Anyị che na ọ bụ moto ndị n'igwe bịa na ha na-eje n'igwe anyị zụrụ ha. Lee n'ebe anyị nọ. Lee look at where we are. Ndị ugwu ndị ofe akwụ today, ndị ofe akwụ na ha fọsọ anyị ka mmadụ. Ndị nwansi agbara chọọchị na ha gbara fes na chọọchị. Ndị Igbo bụrụ ụka n'isi otu a buru eke unu enu n'anya ha gbee. Anyị eche na anyị eburugo obe dị asọ.
anyị chere anyị eburugo obe dị asọ na-agba anyị ebu obe Jizọs ịkpọ mmanya ọsị gị ọ dịghị onye ọzọ bụ eze, Jizọs bụ eze, ọ dịghị onye ọzọ bụ eze, Jizọs bụ eze, o kwuru ya hoo ha. Nchi ama ọma ihe ị na-ekwu one day makụgo maka tọnọgọrịtọ ụmụ anyị abaa na mkpụrụ mmiri ọkwa ya wee eze ọkụkọ nọkwa ebe ọ na-eme ọnọkwa ebe a ọ na-eme hụ ndị amoosu abịakwuone igbe ha chọpụ Mọnde apịa gị ụta agba moto gị ọkụ ọkwa ya onye wọch ụmụ anyị aza ịgụkwu akwụkwọ onye wọch ịga skuulu achụọ gị na skuulu gbaa meshin ndị ticha ọkụ onye wọch. Nsogbu adịghị, ọ ga-adị mma, mana ihe m gwara ụnụ agwa bụ na onye ọbụla ahụ na-adịghị ọ chọghị eji ụlọ ọgwụ ahụ ya aha ga-aja bịa gbuo ya. Onye ahụ na-adịghị achọghị eji ụlọ ọgwụ ya ga-abịa gbuo ya. Ọnwụ na ụnụ nwa n'ala Igbo na-afụ ihe a na-eme n'ala Igbo today ịma na e nwere something kọsụrụ ya nọ something kọsụ it na Holy Land abụrụ ebe ihe a na-agba na ntị ejighị agba n'anya. Ana Igbo dị holy, unu na-eme mpụ. Your Bible enweghị ihe forbid. Your Bible enweghị ihe forbid. Ana Igbo forbid things. Ala Igbo forbid things. Your Bible enweghị any value of forbid. Ọ bụrụ na enwe ị na-asọ ya, ọ bụrụ na ị na-atụ Bible ga-egwu, ala Igbo agaghị adị otu ọ dị because all those children grow under that Bible. Kedu ihe mere iji were something of no value? Why iji were ya? Why did you wear something of no value? You will leave your children on top of ocean to drown. Leave your own children. Ibru 9 months n'afọ. Ibru 9 months n'afọ. 9 months here, 9 months. Leave them on top of water to drown. Today now, they can't even explain. They can't even explain how do they get here. See them tomorrow. They will go and take their part and buo mpa ha whatever ọgwụ ego. I chere na onye Igbo nwere ezi omume ga-eme datin? I chere na ọ bụrụ na nwa gị ji amụ igwe ezi omume ezinụlọ agba na ama oge ịfụnanya na ọ ga-egbu nna ya wee gwọrọ ọgwụ ego? Do you think so? Ndị mma mmadụ na village, all of them are afraid of their children. All this mma mmadụ na mpa mmadụ today in our Igbo land, they are afraid of their children. And when that ga-apụta, somebody I have heard, somebody anụrụ m nwanne ya si ya, mama Ifeanyị na-aṅụ mkpụrụ mmiri, ọsị ya mechikwa ọnụ, ikwuo ọ ga-egbukwe gị. Mmadụ gwara nne ya na nwa ya nwoke na-aṅụ mkpụrụ na-agba mkpụrụ mmiri, mma ya si ya mechikwa ọnụ. Ifụrụ, do you see where we have got? Ebe anyị rutu, ebe a bụ ebe anyị nọ today. Na nne enweghịzi ọnụ ebe nwa ya nọ, ọkwa ndị ụka jaya mma gị gọzie nụ mmiri nnụnwa anyị butere n'iru oge, gọzie nụ mmiri nnụnwa ka ọ bụrụ mmiri dị nsọ, gọzie nụ mmiri nnụnwa anyị butere n'iru oge ihe ka ọ na-achụ anya ọya, ka ọ na-achụpụ ajọ mmụọ. Ọkwa ọchụpụgo dị ajọ mmụọ, ahụgo m dị ajọ mmụọ. Very soon anyị ka na Genesis, we are on Genesis. Mgbe anyị ga-eru Revelation, ọsọ ga-agba. Anyị na-ebu ya n'amụma market. I said it here. Mgbe ndị amoosu a ga-achụ ụlọ ọsọ, unu ga-eji eze kpee ekwere. Unu ga-eji eze kpee ihe mụrụ, because ndị amoosu a unu fụrụ n'ala Igbo o nweghị nke si n'elu weda. Ha si ọ mmadụ mụrụ ha. You gave birth to them. You will the blood and the sperm iji mụọ ha. Evil blood, congealed blood ka iji mụọ ha. Then you reap what you sowed. Ihe ị kụrụ ị ga-erie. Ndị a mesị unu ihe, you don't know what is witchcraft. Ị mara ihe witchcraft. Ị na-eche nnụnụ na-efe n'elu, ị na-achọ nnụnụ na-efe n'elu kwa ya, you are waiting for bird flying. So what? Ha ga-akpọpụta gị na moto gị otu a n'ihu nne na ihu nna ga-agbatuo gị n'ala. Otu a ka ha si eme ndị amoosu. N'ihu nne nwa na nwa gị ka ha ga-agba gị n'egbe n'ime ndị odo okenye daa ekerịta ife open korokoro, because their own they have already chosen how echere go na ha ga-anwụ anwụ. Nke ha dị awọ dị ndụ, nke ha dị ọwụ na ị nwere ihe idezere nwa, ọwụ na ị nwere ihe idesara ya, inyere ya agba igwe debere ya aka ọrụ, ọ gaghị arụrụ egbe nso, ọ gaghị eso ndị ọjọọ ya fọkwa ọfụ ihe ọjọọ na-agba. But you keep the opposite for him, then he will give you what you give to him.
Amadi onye ọcha ube. Amadi mbọsị a ga-egbu Amadi kpọọ nne mama bịa ka m zie ego ozi ikpeazụ ma ya ruo ebe ọ tabiri ya ntị. Ajụọ ya Amadi ọ bụ nkene o sị na nwaanyị a bụ edebere na kọndishọn ọnụ. Iwe na-ewe m n'ebe Amadi nọ bụ na ọ hapụrụ mpa ya. Ọwụ na Amadi ma ọ tara nwoke ahụ amụ, ọ tapụ nwoke ahụ amụ, ọ tapụ mmanya ntị. Anya edo unu na-akọ nọnsensị, unu na-amamihe, unu na-eche, unu na-achọ uje. Ị na-eche azụ unu eje n'igwe. Only anywhere you get from here. You go to heaven through here. Any other thing is nonsense and rubbish. Only anywhere you get here and you have to work it yourself. Nobody will do it for you. One no nonsense. Don't say rubbish. Or because now one get out. Any go you get here. You if you cannot do it here. See, njide koboko egotego nkoboko ọ dị hie okoboko nke mkpụrụ mmiri ahụ small na ntị ka m ga na-apịa gị na ntị njụọ gị na ntị hie ajụọ gị na ntị nke ọzọ ajụọ gị na ntị nke ọzọ na ntị ka m ga na-apịa ya na ntị nwanne ezigbote ịpịa ya o ruo ya na ome isi yes na ọ bụrụ ọ bụghị ya nwanne look at mmadụ ga-afụ nsogbu that day the worst one mere ọmụ ụzọ bọnị mmasị ka o je kọsara Jizọs na ndị otie na ndị mmụọ ọma ndị ọzọ kọsara ha na egburu mmadụ na street ha. Enweghị onye n'ime ha nwere ihe ọ na plan how to solve this problem. Nobody, none of them had any plan how to stop this mess and the menace happening. No. Na general no ka ịkọrọ fada sị gị na ama ihe na-eme ka ịhụ na akpọ nke ọzọ aha nọ na amam ebe ọ sọrọ ka na-akpọkọcha mmadụ niile eju na-akọtu nwanne Jizọs ụmụ otu abịago hie ịghọtago. Jizọs ụmụ otu abịago nwanne kọrọta pụọ hie. Ihe anyị bịara bụ ezi omume ezi n'ori agba na ama ụgha ịfụrụ anya iji ama nke si n'igwe wee bịa. Since unu ji ama ndị ọjọọ bịa ama ụgha ka unu ji bịa bụrụ na ya pụọ. Nwanne buru ama ụgha na-esi isi. Ama ụgha anaghị esi isi ọma, ọ naghị esi sent. A sị gị na not all that glitter that is gold. Ha ji ama ụgha, ndị amụma ụgha ka ha bụ false prophets. O dị na Bible ha nwa, that their Bible is there. False prophets. All you have. Look at the consequence. You cannot be doing the same thing and you expect different result. Europe here, they are Christians. Come and see yourself. They are Christians. Why is it not the same thing happening here, happening in Africa? Why not? I told you it's Amoga. Ndị abunda ha just cover their face with the Christianity. When Christianity ha na-eme. Ndị abụọ Christians. When Christian ha they cover their face with the Christian. They are just criminals and vipers, vampires, all of them. And they are ejiga one case n'Igbo wee bịa. Amadi ha ga-achụ ụlọ ọsọ. Tolitebe ndarụ ala tolitebe ndarụ ma ndị na-eme mma ma ndị na-eme njọ. Ala tolitebe nụ ha o tolitebe ha o ala tolitebe ndarụ o. Ala Igbo ga-atụ unu gwogwo. Enweghị ka ị ga-esi wee defend nwunye na Jizọs unu butere from bekee ga-emeri nwu Jizọs ụmụ otu. Ọ dịghị possible. You got to go. So ọ kara gị mma if you want to see heaven is here. Ndozi ọdịnala ga-akụziri gị akwụkwọ ka ị ga-esi eje n'igwe. Ị ga-eje n'aka gị ndị ga-eje okwu gị jee. Kwụsị dị deceive ụmụ anyị. Stop deceiving our children. Stop deceiving them. Stop deceiving our children. Stop deceiving them because they have small mind. What we need is to train their mind to grow. Not to drop them out of their God-given heart. God-given soul, you rob it to them. Onye ka gị mma ga-arọb kwa gị your own. After robbing the children their right of human being, somebody ka gị mma will still rob you your own. Asị na mbọsị ogbu mmadụ mgbe ndụ na-atọ ya ụtọ. Mgbe ọbụla life begin to sweet you, you will see what you do to yourself. Ụmụazị anyị amụrụ ọfụ, the best thing we can do for them is ama igwe, ezi omume, ezinori, agbana amụ ịfụnanya. Don't divide the child. Mgbe ọbụla the child ịtụrụ ga nwanne m ya. Don't divide the child yo.
don't divide the child. Ọkwa ihe gwara ụnụ eze egbukwana nwa mgbe ọbụla nwa tọrọ ọ ga-ama nne m ya. No, ị napụta ya n'aka nne na nna ya ụlọri ụwa, napụta ya n'aka chi ụwa ya were jinye ndị ụka bekee. Ị ga-afụ ihe mere onwe gị, you will see. Napụta ya n'aka chi ụwa ya, n'aka chi ya n'aka ya were ya jinye ndị bekee. Sold it in slave. Yeah, hey, they slave us. O nwere slave ka nke ahụ? E nwere slave ka nke ahụ ịnapụta ya n'aka chi ụwa ya nye ya ndị ụka? O nwere slave ka ya? You sold his soul. You sold his soul away. £1.10. Sold his soul away £1.10. Na-akọrọ m nonsense. Oruzie eji ha ofu agarụta mmanụ ozuo ọnụ. Onye Igbo enwezighị ike ibi n'Igbo land peaceful. Onye Igbo cannot sleep in his own father's land with high or close. No. Onye Igbo na-arahụzi. You cannot go out and guarantee you're coming back. Onye kwuo moto ya efu. You cannot go out and guarantee you're coming in. You cannot go out on Monday. Kedu onye mba nsogbu adịghị. Aga m ekwudebe ebe a maka asị na diocha na-akọ ekwuchi ya ọfụ nene maka mgbe ọzọ, mana aga m na-ewetara ụlọ ozi ọma bụ ndị ndozi ọdịnala Igbo ndị kwere n'ihe otu kwuru. Ọwụ na ị chọrọ iso n'ihe anyị na-eme, ịchọ anyị jee ala eze anyị na-eje. Ọwụ na ị chọrọ iso anyị na dịsi agha, anyị bụ ndị agha nke Chukwu. Ị chọrọ iso anyị n'ọgụ a ya join anyị. Anyị bụ ndị agha nke Chukwu. Ị chọrọ iso anyị n'agha, ọ bụ agha ime mmụọ ka anyị na-eje. Agha ime mmụọ, the conquering of the souls. These people are were go, they have taken the soul of the land. Anyị ga-eje wetakwa the soul anyị. Our soul we must put down. Ọ bụrụ igbu ewu, ọ bụrụ igbu ọkụ. Ihe a bụ agha imunye ọkụ nke ime mmụọ. Ebe a ka esi eje n'igwe. I nweghị the education, we will teach you. Ka hapụrụ anyị ewu, hapụrụ anyị ọkụkọ. They are human. You got to go. They are living thing. Please, biko. Ọwụ na esi na edi ụsọ, ịdị ụsọ n'obi niile. Ị gaghị akpọ ụmụ anụmanụ asị fụ ndị mmadụ n'anya. Mba, ije ome onye ka emere ibi obi adị ya mma. Biko, onye nwere ike ime na ebife ma gị. Onweghị uru ị ga-erite n'igbu ụmụ anụmanụ na-enweghị ha mere gị nwanne. Etu ụgwa nna gba gị. Nna gị megodie, nne gị megodie. Kwanụ m uru ị ga-enweta na ya nwanne, biko ncheke pagodi m ka uru ị ga-enweta. Ije bụ ịbụrụ prọfeshọnal, ịbụrụ plọmba, ị nwere ihe nwere ime anụmanụ ya ga-enye gị ọrụ plọmba. Ọwụ na iwere elektrishan, ugbu anụmanụ iwe nweta ọrụ elektrishan. So ọ ka mma na ije chọọ aka ọrụ, hapụ ụmụ anụmanụ. Aga oguo gị iruo rie. Mana ọkwara nke illusion, hallucination. Nwanne biko ka anyị kpakọta na ụmụ anụmanụ ọnụ ka ha were enyi anyị. Ọkwa mgbe ndị ochie a sị na ụmụ anụmanụ na mmadụ dị na mma mgbe na paradise. Ọkwa ihe egwu. Mgbe anyị nọ n'ogige nke aṅụrị, we are friendly with animal. Kịta ụmụ nnụnụ fụ anyị na ha na-agba. Ụmụ anụmanụ fụ anyị ha na-agba. Nke ọbụla fụ anyị ha na-agba. Ndị Igbo fụkwuzie ndị Igbo n'onwe ha ọsọ. Ọyịtasị ya nna aka eji ọsị gị, what are you talking about? Who told you I've nna? Who told you I've una? What is this man saying? I don't know who you are. So you see, olugo nke otu a, mara udo dị nwanne. Anyị ga-ekene ụnụ na eke, kene ụnụ n'oge, kene ụnụ na afọ, kene ụnụ na nkwọ, kene ndị mbụ, kene ndị ọkpụ, kene ndị egede. Ise ụmụ ibe, asị m ise. Anyị nwabụ ndị ndozi ọdịnala Igbo, ọnụrụkọrọ ibe ya. Anyị ji ama nke si n'igwe wee gbadata ka anyị bịa wetara ụmụnne anyị ka ha wee nwee ike ịpụ ndụ. Ihe na-eme n'ala Igbo adịrọkwa mma. Ọ bụrụkwa ihe eji ekwu okwu, ọkwa ihe eji aka ọnụ. Ndị Hausa na-achịzi ụlọ ọchị, ndị Yoruba na-achị ụlọ ọchị, ndị Benin na-achị ụlọ ọchị, ndị Ijaw na-achị ụlọ ọchị, ifi ndị mba mmiri na-achịkwa ụlọ ọchị. Ndị Igbo abụrụkwa onye jọnki n'ala Igbo. Hey! Tụfịakwa ihe nne enweghị ike ichewe n'ụwa. Igbo nchelaba anyị na ọ ga-awụ Japan of Africa. Ka mmadụ ivini ka people na-apụtakwuzi n'ala Igbo dị proudly si mechie azụkwa n'ahịa. Proudly si mechie azụ n'ahịa, ndị mmadụ ga-anọ na ya adị. Ị na-ajụ gịnị ka ndị adị? Ọ bụrụ na ndị erighị poison ha agaghị eme ọdị ha. Ọ ka mma ka anyị ji n'oge zụọ nda. Ọkwa disipụ bụ ihe adịrị. Ndị a bụ ndị bara na jonki. Ọkwa ha bara na jonki biko. Ọkwa ha ma ka anyị zọpụta na ha before the late. Ndị a bụ ụmụnne anyị, dị our children. No matter what, we must save them. We must save them because they lose only hope. Ọkwa nne ha na nna ha nwụrụ ha n'ụlọ ụka gasa ha n'etiti mmiri. No, that's why they say Biafra will save us. Biafra is our say. Onye ọbụla o Messiah. Somebody come today from America say how they want to divide Nigeria. Ha ga-asị ya Messiah ha.
gịnị your problem is your mother and your father who born you na church deba gị na etiti mmiri. They are the problem, not Nigeria. They are your mother and your father. Na-ebugharị akwụkwọ nsọ ụmụ enwe ya dịrị na ụmụ ibe